mgbe ndị ọma njem ọnụ aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama. A sịrị nke ọma ka mere nwoke mere nwaanyị tata bụ eke ya eketara anyị ihe ọma. A sị na anyị ga-ede ude, anyị ga-ejere obodo nara obodo, onye chụba anyị ya daa. A sị nke ọra mmụọ anyị na-awara ọjị na-agara ọgbọ gọzie onye ọbụla mee ka anyị pụta ihe maka na adịghị ka ibe agụkwa na agwa ise. Abụ m onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama. Anyị na-abụ alụ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa nnukwu onye nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl nke dị n'Oraifite na Anambra steeti. A sị nke ọma ka mere anyị. A sị m na anyị ga-edu ude, anyị na-agba afa miri emi maka na dịka m si ekwu n'ọba afa abụbụ na mbụ afọ abụ spiritual lab n'ọnya ga-ekpughe ihe nzuzo nọ na-enye onye anwa nsogbu. Etu anyị si agba afa, anyị na-agba afa jụọ ese site n'ikwu nne wee gaa n'ikwu nna. Maka na anyị kwenyesiri ike na mmụọ na-eso mmadụ osighi n'ikwu nne na osi n'ikwu nne ya, ka anyị wee tụọ omimi wee marụ ihe bụ nsogbu na-eso onye anwa. Maka na ọ bụrụ na achọpụta ebe nsogbu esi, onwe mmụọ ndị a ga-ekpere ile ọma ekpere ha ile ọma, ndị a ga-achụrụ aja achụọrọ ha aja, ndị a ga-ayọ biko ayọ ha biko, ka ha tinye aka ka ọrụ anyị arụrụ onye ahụ ya gazie. Ịghọtara ya? A na-akpa na ana wee kpa n'ọfọ. Ọ bụkwa nnọọ ndị mmụọ na-apụ apụ ga-eje lie asịa wit those spirit na-agba onye ahụ ụgwọ, gwa ha ka enwee ndidi, ka enwee chịrị mma, ka emepere onye ya, anyị mezuo enye ha oke ha, eme ya bụ ihe. Ịghọtara ya? So mana ihe nchọrọ ikwu tata bụ ka nkene ndị mmadụ. Ọtụtụ ebunu ka anyị gburu ụbọchị anyị rụrụ ọrụ, anyị mepere tempụl sekọnd Ugochi tubelu na tempụl. Anyị gburu ebunu ọtụtụ ebunu ụbọchị ahụ. Anyị mere nke anwa. Ọkụkọ ziwụzi atụtaba, ọkụkọ wụzi atụtaba n'ụbọchị ahụ. Na-ekenekwazi ndị niile gburu mmụọ anụ ma na anyị na-aga ọfọ. Ọnwa Juun a niile bụ ọnwa ịga ọfọ. Ọnwa Juun a niile bụ ọnwa dedication month, consecration month. So n'ọnwa a niile tiri ọnwa Juun anụ agwụ, mgbe onye ji teta ụlọ abụ ụtụtụ ya, mgbe ọ nwụrụ iji wee dị nkwadobe igburu mmụọ anụ, mmụọ na-apụ apụ anụ, then eme ka mmalụ ndị mmadụ ka ga na-egburu ya anụ tiri ọnwa agwụ. So ị ka chọrọ igburu ya ọkụkọ, ma ọ na-echọrọ igburu ya ma ọ na-echọrọ igburu ya efi ọ n'ọnwa nwere nnukwu ngọzi sienụ. Maka na ndị spirituality enwere ọtụtụ ihe merenụ na-eme n'ọnwa agbatu ya bụ mmụọ na ya bụ tempụl. Nkwukwasị ọ bụrụ na ịbụ onye mmadụ na-anara oke gị, ma ọ na ịghọtara dị ihe na-eme na ndụ gị chaa, maka na mmadụ ịda alụ ka elefant na-eri ka ọkụkọ ọjọọ onwe ya. Ọ bụrụ na ị nwere ihe mpịawa azụ ị na-enwe, kpọtụrụ m ka anyị gbalụ gị afọ ka anyị mara ihe bụ nsogbu gị. Ọ bụrụ na nke anyị ga-edunye mmụọ na-apụ apụ ka ọ baa aka gị, mana marakwa adịkwa agba aka achụ ihe na-ata alụ. Ọ bụrụ na iwe onye na-eme biznes, ma ọ bụ na iwe onye na-azụ ahịa, ma ọ na-eme ihe ọ bụla ị na-eme wee na-enweta ego, maka na ọ bụ oyibo kpọrọ ya workshop, ebe onye na-alụ ka o si eri, and ebe ahụ onye a na-alụ ọnya workshop ya. Ghọtara ya? Ọ bụrụ na ị na-enweta ihe mgbu na ihe a dị ka esi chee ya, ime ka mmadụ ọ bụrụ na ime ka mmadụ aka anyị gwa gị ihe ị ga-eme ka ị wee dị ka ibe ya. Ewute ịnọza na mwute, ụfọdụ nwere ike na ọ na-ewute ha so nnukwu, ọ na-ewute ha nke ukwuu. Ụfọdụ a na-asị na ọkara ha mma na ha nwụrụ anwụ. Sị mba, ibezi na enwere ndị ọnọdụ ha ka nke gị njọ mgbe tegoro aka, mana kịta ha da smiling. O nwere ọnọdụ ebelive ọdụ na o nwere ọnọdụ dị beyond repair. Nwere
maximum no nwere ike iwe months and it will bounce back. Eziokwu no nwere ndị nke ha nwere ike within weeks and months. When ndị nke ha nwere ike within 1 week, when ndị nke ha nwere ike within few days. It depends on the alignment. It depends na mmụọ a na-agba ụgwọ and the magnitude ha ji agba dị ụgwọ, so that mmụọ anyị ga-eje mee reconciliation with mmụọ na-agba ụgwọ. Ọ bụrụ na o nwere ndị mmụọ mmadụ ji arụsị na-eso gị, ma ọ bụ na o nwere arụsị na-achọ ụgwọ ogbuo, anyị ga-eburu ụzọ mara aha mmụọ dị etu ọnwa then mara ihe problem ya. Ọ bụrụ nke anyị ga-egburu anụ, anyị gburu ya anụ. Ọ bụrụ nke anyị ga-esepụ ya aka na chụọ na-achụ, esepụ ya aka then wee mezie udo. Ịghọtara ya? Ọ ya kpatara na o nwere ndị ọ ga-abụ ịrụ ọrụ ha ọrụ taa within few days, in fact within 24 hours enwe result. Nwe ndị nke anyị nwere ike take like 1 week, so dependent. Mana ihe na-achịkọwara gị bụ na mgbe ndị nke ahụ nwere maybe maximum maybe 1 month. Ịghọtara ya? O depend the alignment and the consultation a ga-eme. Mana nke ka mkpa bụ na aja ọbụla ị chụrụ abụrụ na nkịtị. Nwanne na-achụ aja, na-achụrụ mmụọ aja. Mmụọ ahụ mmụọ ga na-aba akị gị. Ọnọ ka nna eje na main market taa. Eje na main market, so nwere ihe nje ratify na bank, so nweta na-apụta. Pụta nnọọ onye mmasị na ego ya tout, ịdịrọ mistake. So bịakwute m sị m chọrọ ihe ego. Mmanya aka na were ego nye. Ije ije aja dị mma bụ na ịmarọ nke bụ ji gị ndụ. Ịmakwa na onye na-achụkwa. Etu a ka esi achụkwa aja na mmụọ. Ịghọtara ya? Aja ahụ ị na-achụ nwere ihe ọ bara. Ụfọdụ gwara ndị mmụọ dutere. Mana ị na-achụrụ mmụọ aja. Nke bụ eziokwu, ọ bụrụ akụ na n'iyi. Ọ bụrụ akụ na n'iyi, maka na mgbe ọbụla mmadụ mmụọ ya bụ iso mmụọ mmadụ ọbụla ma ọ bụ ajọ mmụọ na ga-achị ka ọ bịa chụọ ọchụchụ. Mmụọ ahụ ị na-achụrụ aja sị no, onye a bụ onye nke anyị. Ịghọtara ya? Ihe mara what you don't know is only a mystery to you and not to all. So ana m asị ụmụ Igbo ya dịchasịara anyị niile mma. Echefukwana ịbịa bụrụ mmụọ na-apụ apụ anụ ka ị nene ka ịfụnanya na mmụọ na-apụ apụ na-apụsi ike. Mmụọ na-eme ndị amoosu taatị. Mmụọ na-eme ndị amoosu echeta ebebe. Ihe ọ na-eme ndị amoosu mpịatọ. Mmụọ na-ebute akụ, na-ebute ihe akwa ka ihe nwee ịgwa ihe ị chọrọ, o nyere gị aka. Fụ na ihe ndị a lụrụ gị aka. Inwezi ihe ị ga-emeri ya, merie. Ị bụrụkwa onye na-azụ ahịa, echefukwana na ị ga na-akpọtụrụ mmụọ dị taa mgbe ọbụla ị na-achọ ibido biznes gị, na mgbe ọkwa na biznes gị na-alụ. Ihe mmadụ na-eji eburu mmụọ anụ ebuka, maka na ị mara ọgwụọ, you don't see beyond their needs. Ị mara ọgwụọ ndị ilo gị, ndị na-echere gị ajọ echiche nwere ike ibute in front. Mmụọ ahụ igburu anụ yesterday nwere ike sị mba na onye ahụ onye gburu m anụ yesterday na ma hapụ ya okpudoro gị. Nwanne na-achụ aja. Mụ nwere onwe mbụ dibịa, ana m achụ aja. Maka na ịchụ aja ọ dị nnukwute mkpa. Ya ka ezi nwekwa ajụjụ ọnwụ na ị nwere, ma ọ bụ ihe ịghọtasịrọ na ya consecration anyị mere, ma ọ bụ ihe ọbụla ịghọtara n'ihe m kwuru kịta, ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, jụọ m. Ziere m ozi na meseji 08057837672. Ugochi tubelu Oraifite. Ibezi n'akwa. O nwere mgbe m ebidobere ọrụ a years back, mgbe m dịka gị na-ebegharị akwa. Ọ mgbe ahụ na mmadụ chụrụ m ọchụchụ na nke onye ahụ testimony. O nwere onye chụrụ m ọchụchụ mgbe ahụ ya ejichechaka m obodo Igbo wee bido Abuja. Nwa mmanụ wee chụọ m ọchụchụ, onye Yoruba chụọ m ọchụchụ. Ya asị ya wute onye na-anara m oke m, na-anara m my landed property. Na-anara m ya. So mgbe mụ na nwoke na-ekwu, ha na-ekwu osu onye nwe ha na-abịa court to testify against me, mana onye mma na nna ama m ego ole ndị achịkwara ya mpụta n'ụzọ mkpụrụ moto mpụta nkwụsị m ihe egosi ya wee
when in the Tungiana. Makana and Equania as one of the elders known as the community, a Bible, Abuja Bawa. You say Koku Sebel. Or decide to say, go pinch his tent with my enemy. By the one of my name was simply a memmy here. Then I'm only 7 days. Then I'm only 7 days. Then I'm only 7 days. Mamma Coniabo, the Abo Taiwo. Mamma Conia won you from man. I am 7 days. Ah, wait here, I'll wear, man. Yeah, I'm now going maybe the barrel. Why should I wear, man? More mother, Anna Maka. On your mana, na since in my and I married the one area. No more or go can name Maria. Now I may go in that she could just nay, he went on my neck, he will go ahead of my name. Or lose the egg off as your ganga with my original enemy him. Name what you want me see. When I'm now we have one other who borrow the buffer. On your days in a community. One of the landlords, Mam Wessim, and Namoka, Namaka. Mamma Cononia, the one landlord, and Maraka, Nana Free. Sia more, Siena, Mogomaya boom. No, Yana Maka, Nigolia, Westiana, Abuja, George, or Mania Sim. More can say an Abuja, George, or sitting there 7 days. Hey, how were we done some years back? Moga is something member. No, I've been now. I've been now a bad document. No one watching. The boys made so. Father, that was a little bit with the baby. Here, Mr. Where were you? Where got your Western Dana? Oh, no, your name, eh? Oh, but all that war threatened my life. When you were came back. No, Kuana Massas here. No, to Ghana, don't even there. And make it a good mother's property. So, Mark and some mothers, you got them. Well, what you are happy go. I make what I go. Because now, basically, to the Maya, however, what is your problem? One problem or the other is then the mother, name my world, I could name need another. I'm not going to phone you as on my property. So, I'm going to phone you as on my property. In case I could use all my wife for one more. But I got all my property. You got that? Madam Manata was her, Nama surrender, and make what I got a malo. Has him now, they will restore everything. All my lost thing, they will restore it. In my amen, not a work or awful. But in some months, on my way, my simmer came in. Now celebration, you know, and then mother they booked them by an angle, say agree them. Or send Naya Woka, Manamaka, okay. Okay, Bunagao. I want to come. Money, Madabuna, the Metronomia. Near Nuna, Mamma, the Metronomia. Is the only way they go marry. New work and USA, Siena, Puja, Georgia, or West Sim Nwa, and there's a Mamaconia, whatever Taiwo. So, Mana happened me in the lady ghost, George. So, what did you join here? You send them message 0805. 7837672. Ugochi to Oraifite. Yeah, guys, yeah.